nwunye aka na-achị Anambra steeti bụ Oriaku na onye Soludo ekwugo na atụmatụ mmepe di ya nwere maka Anambra steeti bụ nke si n'ezigbo echiche na atụmatụ ọma nwere maka ọdịmma steeti a wee pụta. Daniel Ezigwe ga-akọwalụ gị ọfụma. Nwunye aka na-achị steeti a bụ onye kwupụtara ya bụ ihe oge ọ na-agwa otu ụmụ nwaanyị okwu n'Ọka, kọwara na mbọ dum niile di ya na-agba bụ iji wee hụ na o nyere Anambra steeti ọchịchị pụrụ iche. Nwunye aka na-achị steeti a kwa ya kọwara na o nwere ezigbo nkwenye na amụma dum nakwa ebumnuche ọchịchị di ya, ebe ọ nọ wee kọwaa na di ya bụ onye ya mara ọhụma dịka onye nwere ike iweta ezi ọchịchị na Anambra steeti. Oriaku Soludo nọkwara wee gwa ndị Anambra ka ha nye ọchịchị di ya nkwado pụrụ iche iji wee hụ na mbọ dum ọ na-agba ịhazigharị ọnọdụ Anambra steeti bụ nke metara mkpụrụ. Site n'Ọka, Ebum Daniel Ezigwe.